akwanye ka ndị kpọkọtere okwu egwu egwu na mmọnwụ eze na ba bịa mara na mgbe mụ na-aga n'ụlọ uchu mụrụ akụ ebe mụ na fonu ọsịmazela abụ bogotere na ndị nze n'ugwu na ụmụ nri na-eliji nye ka ndị bịa igwere akọkọ na-emepe n'enugwu ugwu wee n'enugwu ugwu na ụmụ nri nwoke tegete igwe chileze ọgaranya nkada ọgaranya chieze na n'igbe ego onye nere anya bụ ụmụ onyinye igwe chileze ekenekwe m igwe chileze ọkwa mụ na gị na-adị na mma mmọnwụ ezela agba abịa ọkịgbo nwezela agba abịa na ndị nzerelidi ya ga anyị bịa igwe chileze ekene kenelu m okwu atụ ogwu odogwu okwu atụ ogwu n'enugwu ugwu na ụmụ nri nwoke ọgwa gị se m ụma mmemme macha mgbe m iwelu mgbe m jebe obodo oyibo ndị mmadụ na-akọ m osimezela m okene ebe ị nọ okwu atụ egwu ekene m kenelu m ọzọ mbụ nwoke tegete wee ọzọ mbụ nwoke tegete okwu atụ egwu n'enugwu ugwu ọgwa mụ na gị na-adị na mma ọgaranya chieze ọ na n'ime ego ọgwa gị se mụ n'ime ọzọ mbụ na m kenele daalụ kenelu m uche nwụọra n'enugwu ugwu uche nwụọra odogwu otu udo enugwu ugwu na ụmụ nri nwoke tegete ọgwa mụ na gị na-adị na mma nwoke mgbogbo ihe ị na-emelu biko gị na-emela ọba information minister enugwu ugwu na ụmụ nri niile dulani ga-aba otu udo wodu nkata ugwu wodu nkata ugwu na mụgarele siesi nwa agbọdịrugwu ọgbọgbọ na gị na ndị na mma ọgaranya chieze ọna n'ime ogo wodu nkata ugwu na mụgarele na chi eworuwo wo agachi iwu ụtụtụ ekpe na-akwa onye bụ na-etete n'ụla wotu udo ọgabụ na-ebi esi ya na mbara ọgwa gị nyere m obidi n'aka si m uwe ọgwadịbe nnukwu nyere m onye aka m ji aka woduo wokenekwe m igwe chileze ọgaranya nkada ka njebe na chi ewuruwo emume ntakwata ma awụsa na ndị nwe obi obodo dị mmadụ na-eze na-achị ọfụma igwe chileze na-achị anyị ọfụma igwe duru anyị ga-aba wabala